Nice. Na ekwekwuo Aba ogodo na ekenelu unu bụ ndị ichie na agụwe ụzọ agụwe ọnụ tatawarụ na so ọmụwụ Chibuzo nwa nwoye egwu ọnwa agbe mmili enwe ile ọzọ Igbo ndụ aka ji ọrụ Ugoebenaja Egbenamma Ejiegbundiilo onye Ụmụokpu village Ọka na Anambra steeti onye ebe nrụ wee si na tata warụ ka m na-akwado arụbunagụ ezumezu ndị ichie ezumezu ọra ndị ichie si na be nna m bụ na ngwurube egwu ọnwa agbe bụ nna mụtalụ nna m bụ nna mụtalụ nwoye egwu ọnwa agbe a sị m ka nọ n'obuwu ka a nọwela akwa ọnọdụ ezumezu ndị ichie na n'obugi egwu ọnwa agbe melụ mụrụ Chibuzo nwa nwoye egwu ọnwa agbe eze wee si na tata dị ibe n'ụwa ka a na-akwa ilu n'ugwu ndị ichie ugwu maka na onye maalụ chie amagolu ndugbo na onye maalụ ndugbo amagolu Chukwu okike onye makwulu ndugbo amagolu ndị ichie wee si na ọnụ bụ ndị ichie na ọnụ onwa bụ mbụ ọnụ ka a na-akwanye elu maka na o nwere ka mmadụ si ya emebe mmụọ ma o jebe na mmụọ ọbụla rafọ ịkụ ele ndị ichie wee si na ọnụ bụ ndị ichie bụ chi m ka m na-akpọku adị ịjọ mmụọ na-afụ afụ wee na-akpọku egwu ọnwa agbe bụ nna m mụtalụ nna m bụ onye nke a nọ n'obu ya were alụ ọlụ ndị omenala wee sị ka ị bịa ka inyere aka na anya bụ ọnọdụ ndị ichie nwa mụrụ nwa gị na-adọ anịa mụrụ nwa gị na-eme usoro ya wee kpọkukwe ọra ndị ichie si n'ikwu nne m na ngwulube na Jemba Joseph mmadụ ọzọ Igbo ndụ na ngwulube Nwaokolo Ogbuagụ mmadụ ekwulu ọnụ Ogbuagụ na Ụmụagụ Inyi n'Enugu steeti na Abọ asị nke unu bịa wee na-ayọkwa ezumezu ọra ndị ichie ndụ si olu na ndụ si Igbo ndụ na-eme ezigbo ibe na ndụ ga-abata n'obu n'iru ọlụ anyị ndụ ga-eso wee zọba ndụ anyị zọọ ndụ ka anyị zọta ndụ ga-eso wee mee ka anyị dị mma ndụ ga-eso mee ka oke anyị lụọ anyị aka na ọnya bụ ndụ anyị na-akwado ụlọ ọnọdụ ndụ ga-achụwa ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ ka a na-akwado ụlọ ọnọdụ anyị si na anyị anara akpọkwa ndụ na-eme ajọ ire na anyị chọrọ ajọ ire anyị nọ ndụ na-eme ezigbo ire ka anyị na-akpọwu ndị ichie anyị achọkwu ndị aghụghọ anyị achọkwu ndị akpịlị oke lolo onye oju abụọ n'ọnya bụ iwe mụrụ Chibuzo nwunye n'ọnya ka anyị na-ada dị iwe na nna amanye tinye unu ugo na-etu unu ugo na-etu unu aghụ mme n'ọnya bụ iwe mụrụ nwa unu na-emelu unu mmemme m na-emelu unu tata ebido tata gaba ka unu tuwe m ugo ka ibe ike na ajọ iwe ka ọ na ndụ m wee sị na nzu ka m ji n'aka na onye ji nzu na nzu bụ iwe ọma iwe chakela achaka iwe chafụla achafu ya bụ iwe ọma ya ka m na-ayọ ka wee sị unu bụ ndị ichie be nna m niile wee egwu ọnwa agbo a sị m na nkenele unu kene ngwurube egwu ọnwa agbo maka na iwe nji ekene ngwurube gị wee egwu ọnwa agbo ewu na gịwu ngwurube egwu ọnwa agbo na ọgị melụ m eze
elu ọbụla sọgodulu ya bụrụ na ebe njele si ya wụgodu na ya bụ obu ebe nna bụ afọ na maghara echezo na ngwurube egwu ọnwa agbụ nọ site na mkpuke gịwụ egwu ọnwa agbụ na ọgịwụ egwu ọnwa agbụ imere mụrụ nwa gị eze wee kpọkuo gịwụ egwu ọnwa agbụ na-akpọku nwunye gị bụ mgba egolu wee chakili nwaanyị ada mba ukwu ada na mkpu na mba ukwu wee sị gị bịa ka unu tụọ nzu na unu onwe bụ ezumezu ndị ichie maka na ezumezu ndị ichie bụ ma ichie nwoke ma ichie nwaanyị wee sị ka unu niile zukọta ọnụ ka unu bịa lie ibe n'aka m onwe bụ nwa unu kpọkukwe nyewa na Jemba Joseph mmadụ kpọkuo gị wụ ọnọnyebe eze wụ nwunye gị wụ Anajemba Joseph mmadụ wụ nwa bụ ọkụ asị nke bịakwa ka isoli lie nri dozie ọnọdụ ka o wee dị mma wee sị na iwe m bụ nwa unu na-ayọ unu bụ iwe ọma wee sị na nna m unu nzu unu tụwa nzu unu chake ọrakwụ nwoke ọrakwụ nwaanyị achaa ụchụ mma ụchụ mmadụ chaa aka oli nwoke aka oli nwaanyị achaa anyị mee ihe ọbụla anyị mere ka ọ gazie ndị na-achụ anyị nwere ada ndị anyị na-achụ daa wee na-asị na ịzọ ndụ na anyị ya na-azọta bata n'obu anyị ya na-azọta ya ndụ bata n'obu anyị ya na-azọta ya ndụ onye iwe anara agala ọ bata n'obu anyị iwe agawala ya ụzọ emechiri emechi ọ bata n'obu anyị ụzọ emeghe ụzọ anyị enwe na-alụ alụghị emeghekwu anyị azọtakwu onwe anyị ndụ onye anụrọ dị bata n'obu anyị ọnụọ dị onye amụtara nwa bata n'obu anyị ọmụta nwa onye anụrọ nwaanyị bata n'obu anyị ọnụọ nwaanyị iwe ọbụla onye abịa anara aga bata n'obu anyị abịa agaba iwe ọbụla onye mebere iwu mkpọwe nwoke iwe bụ mkpa nwaanyị ọ bata n'obu anyị onwere onwe anyị nwa na onwe anyị na-alụkwulu mmadụ ya nke anyị ya agazio nwanne anyị ma ikwu anyị ma ibe anyị ma ndị nwunye anyị nụtara ya amụtara nwa anyị nwa na onwe anyị aka anụrụ anyị sị na unu ga-enye anyị ezigbo nwaanyị were ezigbo nwa wee chọọ anyị mma gozie anyị nke anyị eluwe anyị aka oke anyị ekwesịrị anyị wee na-ayọ okwu unu si unu ndụ niile bụ ndụ unu mere iwe ọma ma ndụ niile unu mere ya sị ka unu mere gaba mgbele anyị nkwa iwe ọma ya lụba anyị aka na onye bụ ibe anyị na-ayọ unu n'ọkwa na ọra na-azụ onye amụma nwere ọgụ nwere mma n'ọra na-azụ onye amụma wee si oke nke anyị oluba anyị aka na eke lụba anyị n'oye lụba anyị n'ala lụba anyị na ọgbọ ka anyị ji kpee ọgbọkwa ka o ji ya dịla nwa anaghị ese na anyị ike na ala ka a na-agbado ụkwụ ụzọ ụkwụ ọdịla ọgbọ ka anyị ji kpee ọgbọ ka o ji ya dịla wee sị na nkenele unu si na ele nkwụ na ọgbụ ka ọ ga-adụo unu tiwewe ugo charachi nwere otutu ugo charachi nwere otutu wee sị na edo ka njio na edo njiri iwe ọma n'oge edolu anyị na-eke oge edolu anyị n'oyi asị m na-enwe unu nwoke bọlụ n'onye anwa bọzi na abụ ndị amụrụ na ngwulube agba egwu nwa oyi egwu ọnwụ asị unu bụ ndị ichie ka unu mee ka ndụ ya dị ogologo ọdụ ndụ ka ọ wee bụ nwunye anyị ndụ bụ ụmụ anyị ndụ ma ọgaranya ndụ bụ ka iwe ọma mere na irie na ọ ghara eme n'azụ ya asị nọ iwe nna ya unu ụmụ ya anụcha nwa ya mụtara ụmụ nọ iwe nna agụ na ọbụ anyị alụba ụlọ elu ọbụba na ụmụ ya na-alụ ụlọ elu na-aga n'iru n'ọbụ anyị gọọ n'ọwa ndị ele anyị kwuru n'ọbụ ka ọ ga-adụ n'ọbụ ka m kwuru n'ọbụ ka ọ ga-adụ ajọ nwoke ajọ nwaanyị ya ewetewa ogbochi si na iwe ekpere m na-ekpe ma ọ na ọbụ m na-agọ na ọ ghara afta ire a sị m ya tee isi ka o wee nwee isi n'ọbụ anyị kwuru maọbụ onye si na ịzọ mmadụ ndụ na anyị aghara azọta anyị na-azọ ndụ ikekwa ọ bụrụ ndị gwọrọ ọgwụ wee jide ya nwoke ma ọ jide ya nwaanyị onye anwa aka ya ọ bụrụ na aka ya dị ọcha ọ gbara ọsọ ndụ gbata na obu anyị wee zọrọ ya ndụ onye ahụ wee jee na-agbachi na ụdị anyị ka anyị rafuo onye ahụ ka o wee gbuo onye na mmegide anyị si anyị tie aka na ndụ onye ahụ ọgwụ ọbụla onye ahụ gwọọ n'isi onye ahụ ya ghara onye ahụ n'ọnọgwọ ka anyị kwuru wee sị ndụ niile mere ajọ iwe ma ndụ niile na-eme anyị ajọ iwe
a sị ya ghara ịbaba n'arụ n'ọbụ anyị kwuru na ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji adịghị wee sị ndị niile kwadola anyị na ndị na-enyere anyị aka ma ndị nọ n'ụwa ka a na-ebe eme ekpere ihe gbasara unu bụ ezumezu ndị ichie ka unu gọzie anyị gọzie iwe ọma niile ba na-elo ọftalụbụ ibe nọ n'ọgbọ ka anyị kpere o wee sị na onye si na ibe anyị kpere na ọ ghara adịghịla anyị si ya tie isi ka o wee nwee isi asị na ọ ga-ewe oyi na eke bolu anyị na oyi bolu na anyị na agba bolu na anyị na nkwụ anyị si na okuku unu ya ekutere iwe ọma kuku agwụ kuku awele anyị si okuku ndalụ aja mebiwe na ọgwụ nwoke gwọrọ n'isi anyị ma n'isi ndị anyị na-alụ ụlọ ọrụ ọ bịa ya ekwe anyị gbuo onwe na ọ were ajọ ọgwụ na anyị kwuru n'ọra ka unu wu anyị sikwa unu mee iwu unu ji ụlọ ọra ma ndị anyị lotere ma ndị anyị elotere unu bịa ka unu bịa tụọ nzu ndị anyị lotere ma ndị anyị elotere unu bịa tụọ nzu wee sị ndị si kabara danyara donuba ndị si kaba na anyị ka ama anyị eje anya na menụba wee sị na ọgbọ ka anyị ji kpee ọgbọ ka o ji ya dịla a sị na ya bụrụ odo n'ugwu ya bụrụ oyi wee sị na nkenele unu na ọjị ka m ji n'aka ọjị ka m ji n'aka wee sị taa na ọjị n'otu ka anyị taa n'ibe n'aba Chukwu na ndị ana na ndị oriri eze niile ka ọ lee nụ n'ọgbọ mmalụkwa kpe donile ọbụna ma mara wee kpe donile ma a na-ebu na agụ na nso si na ọ gbara aka ụba aka ụba ka ọ gbara eze nke na ekene gị ekene m Igbo Oji kene eze Lagbo kene ọdụ adreesị ọka ọ sị na ya bụ esimite a na otego atụbala anya esimite otego atụbala anya esimite n'odo n'igugu ka ọ bụ na ya enyego nkwado ọnne mgbe sị na nkenele unu ya bụ esimite ahụ na onye ka m na-emelu unu mmemme tata wee sị na ọnụ bụ ezumezu ndị ichie si be nna ndị ichie si ikwu nne ọra ndị ichie wee sị na ile ọma ka m bụ nwa unu bụ Chibuzo Nwegwu ọnwụ abụ eji na akasị na ile ọma ka m na-ekpe iwe ọma ka m na-ayọ iwe ọma meelu nwoke ya meelu nwaanyị meelu ikwu ya meelu ibe a mekwuola m onwe na onwe m na m arụrọ na-ete nwụzigodole na-ete aka abara na nke mmasị biko nụ na ibe anyị gọrọ na nzu ya ka anyị kpenedo ya ka anyị na-ekwu na ile ọjị na-ekwukwu ya na ọjị si na ọgbọ ga-esoro n'ọgbọ Egbenamma Ejiegbundiilo unu na m abịakwa na Ugoebenaja eze ngene Igbo Oji na onwe m na-ekwe na ọgbọ ezumezu niile asị nọ n'ọgbọ ka anyị kpelie ọgbọ ana ọgbọ wee sị na nkenele ezumezu kene ọra na nnụ mmụọ si unu na-ekwe na ọjị o ụnụta biko nụ nke anyị emetere n'ezie na ka ọ dị mma na nwata ka anyị na-arụ na-abụ na nwekwanụ nke anyị ma wee sị na onye wa ọjị na-eligbokwa na omimi ana nọ nke m ka m na-eji iwe wee sị na m kere unu n'olu ọnụ na mmịa onye tala ọjị aṅụnụ mmịa onye tala ọjị aṅụ mmịa wee kpọkuo Chukwu okike kpọkuo eze ụmụ mmụọ oke mmụọ na-eri aja anyanwụ na agbala kpọkuo chi m kpọkuo ndị ichie kpọkuo aja na kpọkuo ngene kpọkuo akwari kpọkuo agwụ kpọkuo ezumezu arọbụnagụ ndị chiri echichi ndị zere eze ka a sị m unu bịara ndị mgbulichi ndị wara alọ ṅụọnụ na eke ṅụọnụ na oye ṅụọnụ na agwụ ṅụọnụ na nkwuo nọ n'azụ n'izu anyị ketewe otu iwe ọma wee tụ unu ọra na-ekwenụ mmịa ka unu nwụọ